ife nchọ ka anyị na-ebe anya tata bụ ihe gbasara ọdịnala anyị na-eme. Achọrọ m ka o nwere opportunity a wee gwa ụmụnne anyị okwu, ndị ji obi ha niile wee bata ime ọdịnala, ndị ji obi ha niile wee sị ka ha follow usoro okwu ndị nna anyị ha, ndị ji obi ha niile, ndị kagoro ụka etu nsi wee kagido kacha decide ya nọ kpebie n'ime ha na ọka ha nachigata azụ bịa so usoro okwu ndị ọdịnala ka ha chọọ ebe ha si wee pụta. Ana m eche na ọha ahụ ndị m na-agwa okwu tata. Ka anyị nyeke n'ụlọ obere ntụziaka etu mụnwa bụ Somtochukwu udo onye si wee mee ọ gazielu m. Ka anyị nyeke n'ụlọ obere ntụziaka etu ahụ. Nweghị onye mmara akwa n'onu o, nweghị onye mkpọdoro ube si ya ma ekwe ma ekweghị, mana ọ ya efoloriri nke m kwuru, kama na asị na ọ gazielu onye ọka akụkọ ka o si garịa. Onye ka m ji wee sị na ndị m chọrọ ịgwa okwu atata bụ ndị wepụtara obi fa wee sị ka ha nachighi azụ n'usoro okwu ndị nna anyị ha, ọhụ ndị nna anyị nke anọ ndị nna nna anyị ha, ndị chọrọ ime ọdịnala n'obi ọcha, ndị chọrọ ime ọdịnala n'ime mmụọ na eziokwu, ndị chọrọ ibi ndụ ọdịnala. Yes, ka m tinye like that. Ndị chọrọ ibi ndụ ọdịnala. Ọdụkọ ha bụ ndị mpụtara tata. Ọ bụlọkwa ndị solution solver, ndị problem solvers, ndị solution seekers, ndị na-abịa ka ha solve one or two problem ha nwere n'ọdịnala ka ha na-achiga back to ụka. Mba, ọ bụrụ ndị ahụ ka m bịara. Ndị mbịara ọwụ ndị ji obi ha niile kpebie n'ime ha ka ha trade back to their root, ka ha nachigha azụ soro usoro okwu ọdịnala wee bie ndụ ha, soro usoro okwu ọdịnala were ekwu okwu, soro usoro okwu ọdịnala were eme etu ọdịnala si wee chọọ. Ha ahụ ndị mbịara igwe okwu tata. Ama m na onweghị ndị nna akpawapụ iche o. Nke bụ eziokwu na onweghị onye anyị abọchawa abụọ ka a ghara ife. A lot of us mislead guy. Anyị agago many places, anyị akago ụka ka ụka. Ụfọdụ n'ime anyị bụ pastor, ụfọdụ n'ime anyị bụ prayer warriors, ụfọdụ n'ime anyị bụ many organizations na church. Ụfọdụ anyị akachago ụka ahụ wee n'anya n'ime obi ha wee sị mba n'onwekwa n'ife fọrọnụ, ha wee decide ya ka ha look back, ka ha na-anya n'azụ mara ife a hapụrụ ife ahụ wee gbawa anya ọsọ, ka ha gachiga back. Ha were abịa duto na onwe onye kụziri fa, duto na onwe ha wee na-ebikasị aka were achọ ka ha fụ ụzọ. Ghọtago? Ụfọdụ azọkwana n'ọkwụ n'ebe ekwesịghị ka ha zọọ, ụfọdụ erigofe ọrụ, ụfọdụ egwu n'afa wayo. Ọ maka ndị a ka m ji wee bịa tata, maka na nke wee eziokwu ụmụnne m na ọdịnala anyị fly na-eme dịkwa very simple. Ọ mana the problem dị dewere n'ọdịnala bụ ndidi na nsọ. Aside ndidi na nsọ, ọdịnala ahụ ofe nlacha kulu lacha. Mana the issue anyị na-enwe n'ọdịnala ahụ wee nwere ndidi. That is the fundamental problem anyị na-face, the root of our problem. O ji wee na-adụ anyị sometimes ka asị na ọdịnala aha awụ ọkụkọ. O ji adụ anyị sometimes ka anyị asị na ife anyị na-emekwuru na ọ da-agazi bụ enweghị ndidi na enweghị nghọta. One, ụmụnne m ndị ọdịnala, ndị chọrọ ịga iso usoro okwu ndị ọdịnala. Nke bụ eziokwu na mmụọ Somtochukwu so na ndị believe n'ọdịnala wụ ndị ọjọọ.
eso na ndị believe na onye ọbụla asị na onye dibịa na onye ahụ eji ọkụ mmụọ. Eso na ndị believe na onye ọbụla asị na ọ na-eme ọdịnala bụ onye ọjọọ, na ọ na-egbu mmadụ, na ọ na-ezu ohi. Eso na ndị kere agbụ, kere ndị isi agbụ, ancestors, tagịa ha, kee ha agbụ, mee a lot of things. O nwere one thing ọdịnala ha hapụkarị aka, okwu ọjọọ. O nwere ike dibịa gbara gị afa sị gị okwu ọjọọ, ị nọrọ na-ajụ onwe ka eze ebe ikwuru okwu ọjọọ a, ka ezi ụdị okwu ọjọọ a na-ekwu ife a, ka ezi mgbe ikwuru okwu ọjọọ a. Okwu ọjọọ a bụrụ sọsọ mgbe ị kpọrọ mmadụ iyi, ma wee kpọrọ ọdịnala iyi, ma wee kpọrọ ancestor iyi. Sometimes 85 to 90% of ekpere anyị na-ekpe n'ụlọ ụka na-abụ okwu ọjọọ, because na ife ụka bere ivuru fire, war front, na eke agbụ, na cast, na bind, eke m ndị ancestors agbụ, eke m ndị agbụ, eke m nke a agbụ. O wee wetara anyị okwu ọjọọ, and mmụọ ejighị okwu ọjọọ egwu obere ife, a little thing ihe eme agwagụ n'okwu ọjọọ, etetu n'ihe eme agwagụ n'okwu ọjọọ. Ife anyị na-enebara anya asị onye ọdịnala ọ na-ebatara ime ọdịnala, nwanne m nwoke, nwanne m nwaanyị. The first thing mụnwa bụ Somtochukwu do ya advice gị ime asị onye ọdịnala abụrụ ibu ụzọ gbakpuo ebe dibịa ka ojeje gbawara gị afa, sị gbawaga onye ọfụ ọmarụ nke zoro ezo, nye nyochapụta ozugbo. Isi na dibịa nke a ịmaje nke a, isi na dibịa nke a ịmaje nke a, isi na dibịa nke a ịmaje nke a. Nwanne m nwoke, mmụọ ị na-amagharị from one dibịa to another as somebody bidoro ọdịnala ọfụ. Ịma na o nwere ozi nne ga-amarọ maka ya, nna ga-amarọ maka ya, o nwere somebody nọ nso ka ọ kụzielu gị, i wee decide ya na ọka ị na-ama from one dibịa to another. Nwanne m ị ga-eme mistake, ị maka ihe esime mistake ya adọ confuse. Yes, mgbe m bidoro ọdịnala ọfụ, eso nwee believe ịchọ ịgba afa, gbaa na nke first dibịa, gbaa nke abụọ, gbaa nke ịtọ, gbaa nke ịnọ, ikpokọzie afa niile ahụ igbokọcha ya mmadụ nke bụ eziokwu. Mana ịgbaghị eziokwu, mgbe m bidoro ọdịnala ọfụ, ntry ka m trace ebe my root, nwanne fab agbanyere confusion n'isi. Ị na-eme anya wee fụ na ịgba afa na nke ọtụtụ dibịa abụla enu, anyị agbaghị confusion n'isi. Maka na sometimes ọhụrụ ife e gbatara ka B na-agbata, ọ ife B gbatara ka C na-agbata. Imewe etu ahụ, n'ihi na jump from one dibia to another, isi na dibia nke manya na dibia nke, si na dibia nke manya na dibia nke, si na dibia nke manya na dibia nke. Imani ya magido maita onye agba confusion n'isi, ụbụrụ ga-ekpokọ, idukwuzie confuse. Onye a na-akọ na aka nri, onye a na-akọ na aka ekpe, onye a na-akọ n'ihu, onye a na-akọ n'azụ. Ihe aghọtazi ife ị na-eme eme, edu confuse. Ịlụwa nke onye arụcha je na nke onye ọgbawa na nke ahụ onye arụrụ ebe a na ọ lụtaghị anụ nọọ nke ka ya alụ, ijelụwa nke ịlụwa nke ịlụcha je na nke onye ọzọ gbawa na nke onye arụba ha ọ lụtara ya n'ọhụ nya nọọ nke a ka ya alụ. If you end up wasting money. Mana o nwere ife ndị Igbo kwuru na-akpa n'ana kpa n'ọfọ, a na-akpa n'ana wee kpa n'ọfọ. First of all, ichigata back ime ọdịnala na ị gaghị erigide na kpegide ife niile ikpe mkpecha wee decide ya ka ị na-achigata back ka ime ọdịnala. One, ị ga-ajụ onwe ego, kedu ife njere ime ife agụ n'ụba ọdịnala ahụ? Kedu ife wụ ọdịnala? Ọdịnala usoro ndị nna ha si ebi ndụ. Ọdịnala bụ usoro ndị nna ha si ebi ndụ n'usoro mmụọ, n'ụzọ mmụọ. Ọdịnala bụ ụzọ ndị nna ha si. In fact, let me put it on a simple term. Ọdịnala wụ your ancestors. Ọdịnala abụrụ agwụ, ọdịnala abụrụ ije mmiri, ọdịnala abụrụ imechi, ọdịnala abụrụ ike uke,
ọdịnala abụrụ ike ndị amoosu, ọdịnala abụrụ ijegwa ọgwụ. Yes, ụmụ ife niile awa akịrị ngwa eji wee mejite ọdịnala. Kedu ife ọdịnala? Ọdịnala wee etu nna ha si wee bi ndụ n'usoro mmụọ na n'usoro ome etu ha si eme. Ọnya maka ị na-ediri find out ka ị marụgodo ife dị ife ahụ i jere ime first before you bido jump off from one dibia to another. Yes, before you bido jump off from one dibia to another. Maka na ịbụrụ onye Enugu steeti, ị nwere ike tata ị decide ya ka nne egodo anya n'ụzọ ndị nna m ha. Ị kọntaktị m nwa onye Anambra steeti m gbara gị afa. Nna agbara gị afa ya ghọta ife nna agbara hụ ma ọ bụrụ na ịgba ha ụzọ ndị nna ha si wee mee nke ebe nna ha. Ịmarizi, enwere m ike na-agba afa na-agwa m na o nwere ife na-enye onye a nsogbu. Ana m ajụ ha kere ife na ife ha na-enye onye a nsogbu. A na-asị m n'udo. Ana m agwa ụdọ nwekwara ife na-enye ewu nsogbu na ife ahụ udo. Fie gwa m na ịma ọkụ ife ọnụ na-enweghị ebe ụnụ. Ifuge na ọdịnala be nna m agwago m na o nwere ife na-enye ewu nsogbu, and ife a na-akpọrọ m afọ ife na-enye m nsogbu n'usoro ndebe nna m ha si wee mara ya. N'afa ndebe nna m ha si wee mara ya. Asị n'udo. Mgbe ọ nwere Enugu steeti, asị na ụdọ amaghị ife udo na ụlọ enweghị udo. Isi na nke m pụọ ife ya end up na dibịa amaghị ife ọ na-eme na o nweghị ife anyị na-akpọ udo be anyị. Ana m agwa m na o nwere ife na-enye gị nsogbu n'udo na-arụsị nwoke dị ife ahụ. Esi m mbado na ịmaghị ife na-eme na ọ na-amaghị ife udo. Mana ọ bụrụ na isi n'usoro ndị nna ha, first of all, you find out the history and geographical knowledge of your fathers. Kedu usoro ndị nna m ha, kedu ife ndị nna m na ha merunu? Information first. Information about my father. Information about my ancestors. Ndị ancestors m ha nwekwa na arụsị dị etu a. Na ife ha na-akpọkwa na arụsị ahụ ejike akpa. Na arụsị ha na-akpọ ejike akpa akwụkwọ na arụsị nwoke. When you find out about all these things, ị bịakwutezie m nwa dibịa onye Anambra steeti m gbara gị afa. Ana m agba na o nwere arụsị na-enye nsogbu. Na arụsị ahụ udo. Na arụsị nwoke dị ife ahụ. Based on Nangomo no more amalugo the ways of your fathers. They say mumba. No more now so na udo bunu. Now so nwoke no bunu ni ijika akpa wa fe. If all those them nwa wonye dibia Anambra State Igbo ijika akpa. On go na akpa onwe udo a. Mgba for some years no nya wa udo no nya wa arusi na enye me ife dey to a me ife dey to a. If you get the conversation between you and I are aligned to go together. Maka na yema mmụọ no be na o mara ife no na akpa. In that case, that is why the way say no ordinary apụrụ ijebulu arụsị anụ, ọdịnala apụrụ ijebulu agwụ, ọdịnala apụrụ ndị mmiri, ọdịnala apụrụ ọchị, ọdịnala apụrụ ike aka ogheri, ime nke a ma ọ igbu ọgwụ ma ọ igbu oke ide ma ọ ime nke a. Ọdịnala apụ your ancestors, because what you are trying to understand the life and ways of your ancestors. That is tradition of my ancestors. Keletu ndị nna m ha si wee bi ndụ. In this case, you need to go what do you do as somebody bidolu imod na nofo, as somebody decide ya back to understand the ways of your ancestors? Kenifiyeme is to know about your ancestors. Seek first the face of your ancestors. Show the face of your ancestors first. The first simple thing as somebody be and awful is to find the face of your ancestors. In this process of show the face of your ancestors, wherever you show the face of your ancestors, you show the face of your ancestors. Udo. You show the face of your ancestors. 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 You show depending on what you people calls it. Because if you your ancestors had you been dofa. If you get if any na buife then chie ben na go to where been do.
Ensure the face of your ancestors as a new beginner. All your ancestors ya kologa akoko. All your ancestors ya gwago ife ha nwelu na ife ha enweho. All your ancestors ya kologa akoko ka esi eme kwa nka na ka esi eme nka. This is what we are missing in terms of ordinary Igbo, in terms of spirituality generally. The kind of spirituality our ancestors made. That is the thing. If you don't know the kind of spirituality your ancestors made, ever get for abu, ever get for ogugu, ever get for money na. And I say, ijena ogugu ben na, ijena udo ben na, jelo abu, jemechi, jemenka. They are all inside the face of your ancestors. Maka no ndi shi ben nago kine ha word nana. All your ancestors board nana. All ndi shi ben nago board nana. Ine ha maka iye eme. Maka ni feri na eje mod nana obo fa anwe ha. That is why India send them mother. If you mod nana forget your worries, forget your sorrows. Whether that your problem ni bata e God or what go do. Whether that your problem Buna, that's your problem. Buna, now what the whole world are open and so, no be and so, not for the so, what for? Hatching in your ancestors. Hatching in this year, Ben Nago. First of all, align with your ancestors. Understand the ways of your ancestors. First, you understand the ways of your ancestors, and what did you confuse you? You understand that the ways of your ancestors, only be a lot of nonsense, only be a part of our family. But I think about it, so if they do the bono. Now, if they do a for example, one guy in Barafa, on Enugu State. But I said, no, believe the bono and your so not enough. No, they stop. I said, no, no, for the Bahana Papa. You see, okay, I get that time, son, I sometimes while I've been able. Or some no, if I have Facebook, but if I want number language, now here we have. She do you make. I said, I feel we have. You want to go? If you feel me, you see, first of all, me don't want to very keep a fan. You see, if I get an equal. No, they too. No, they too. They one around a family. They fetch Maka where they do Siado, they both Siado, on our behalf. On our behalf, he started asking questions. Could you do charge you? But I said, yes. More upon my phone. Sim na. No, go for to call no call no academic committee, but we call what I if I knew. No, say now, so if I have well do to answer, who no ensure her, can I ensure her. Issue I mean log war na by issue war depending on the intonation and language. But some no issue I na pe now they won't come. No they better to mbafa. Nso okay na maju say na lo jo say. Jo on sure how we na gbo ya robe na go. But say yes no nya na ni fede to na ni fede to. No na ni fede to na ni fede to. Say na ngbe fona no ifa ha na ekwu. Won si no na enwe. If go no nya dey fa. Nse no if I did if I na bon way show her good jeje mekwa ona be ha jeje mekwa. You see, ona draw the ways of the ancestors. The elders never we call the ifo for the he now knows a lot of things. If okay, so I know why be the Lord na no ofo maka mo na won so we be the ofo won ife mma nwata ka anwu according to Chinedu Okafo omo baraki ngo nwata ka ewu won ife ama. First of all, understand the ways of your ancestors. First, in the Bible, no, na wa na for ne bani sika makari ije na muo. Kerife gwe man ndi shi bennam. Kerife gwe man ndi bennam. Kerife de bennam mwelu. Kerife de bennam enwe ho. Kerife de bennam na eme. Kerife de bennam a ha eme.
If you can be able to understand the ways of your ancestors, you will understand ordinary Igbo. Ordinary Igbo abụla abụ, ordinary Igbo abụla ọchị, ordinary Igbo abụla ndị mmiri, ordinary Igbo abụghị ogwugwu, ọbụla udo. Ordinary Igbo bụ ndị isi ebe nna gị.